I'm Mazi Wanko Akanihu. How more in the Jock River? Engage it is a more ship race, Wama. There were. Okay, do. Ndị mmadụ gbakọrọ n'ebe a nnukwu. So ụfọdụ ndị na-ajụ kedu ihe na-eme n'ụbọchị taa. Ha so asị ka jụọ chief priest ka ọ kọwara anyị ihe na-eme n'ụbọchị taa. Nwanne m na eziokwu ihe na-eme taa bụ ihe nna nna ha mere were odowara anyị. Ọwụ okwu okwuru mmụọ iyi. Ihe ndị be anyị na-akpọ ewu Ikeji festival. Anyị na-eme once in a year. Every April aka ya. Anyị na-eme na mba niile dị iche iche. A na-eme na London, na-eme na Germany, na-eme na UK, na-eme na ibe dị iche iche, Nigeria, Lagos, Aba, Okigwe. A na-eme ebe ọ n'ibe niile dị iche iche. Anyị mere echichazie abịazi ebe anyị ndị Izọg bịazie emezie nke ikpeazụ. And the taa 24th of April. Taa ka ebidoro ihe awo ya egbugbu. Taa ka mmụọ onye ọ na-eme ike dị egbu mmụọ niile nọ na ndị Izọg na-egburie ezigbo ndị ichie ebe nna ya iyi akwa ha ngwongwo were sị ha nnọọ ka ewere ha aka ike ọhịa na-eme taa orie egbugbu 24th of April 2025. Ndewo maazị. So enwere ụfọdụ ndị mmadụ na-ajụ sị na Ikeji a na-egbu mmadụ na ya na a na-akọ ọgwụ nnukwu ndị Izọg na-eji egbu mmadụ. So kọwatara anyị ihe gbasara ya, enwere ihe ndị ahịa ndị mmadụ na-ekwudo ọwa eziokwu ka ọ asị. Nwanne m n'ihu Chukwu na ihu mmadụ mụnwa bụ chief priest arụsị ogbugbu nkwọ aka ji ọfọ ndị njọkụ nọ gburugburu. Since eji eme m ahụbeghị m na mmadụ akọrọ mmadụ ọgwụ mmadụ nwụọ. Ihe Ikeji ewu Ikeji ihe eji enwe obi aṅụrị. Ihe nwanne ji ahụnata nwanne na likọ nwanne gị agụgụ na ya ahụbeghị for 1 year, 2 years, 3 years, 4 years. Ọ bata gị na ya nọrọ kwalụ likọ ṅụkọ nwa aṅụrị. Mmụọ pụọ ege nwa aṅụrị na nkwachi nwa aṅụrị na akwa ndị nwa aṅụrị ebe niile dị iche iche. Ọ ihe a ji enwere obi aṅụrị. Ọ nlekọta nwanne na nwanne. Onweghị onye nwere asị gị na a na-akọ ọgwụ a na-egbu mmadụ. Eziokwu onye a tụrụ asị. Ọ ihe a ji enwe obi aṅụrị.